My topic today is divorce. Though I must teach in my native language in order to explain myself better. Iburu onye Igbo achọrọ ka emetụ alụlụ di na nwaanyị aka. Ihe mere nwoke na nwaanyị anọtakwala ezinụlọ. Ndị Igbo mgbe ha chọchara ahịa mma, maka ndị Igbo chọrọ ahịa mma, mgbe ndị Igbo chọchara ọhịa zụọ ahịa, ha chọọ ahịa mma, tinye ya nnanaka, tinye ya apriko, tinye ya nzama, ahịa atọ ụtọ. Omenala emegideghị ihe ndị a n'ime ahịa. Ha bịa lee alụlụ di na nwaanyị. Ebe m si bịa o nwere otu ihe ọma etiri ya n'ime. Ebe m si bịa o nwere mgbe gboo nwe otu ị ga-esi lụọ nwaanyị, emeziere gị nwaanyị. Ebe m si bịa etela. Aha m bụ Mkpachukwu Ojagbo. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Were ntị onye Igbo n'obi onye Igbo. Alụlụ di na nwaanyị. Tupu ndị ọcha bata, nwoke na-alụ nwaanyị atọ anọ, ha ebiri n'udo. Nwa bekee ya bata si na ihe adịghị mma, nọ ofu onye ga-alụ ofu onye na 1 + 1 = 1, ihe mathematics megidere. Ndị Igbo ekwete hapụ nke ha dị mbụla eme mewe nke nwa bekee gwara ha. Ugbu a ofu na ofu ha na-ebilikwa n'udo. Ntụnye nke m nwere dịka Ojiọfọ bụ nwoke olu okoro bụ na ka anyị maịtụkwa aka ebe ahụ ndị nna anyị si ma ya, ka anyị manya kalite ọgọrọ anụ taa ya ka ọtọ anyị ụtọ dịka ndị Igbo. Anyị maịtụ akala nke ahụ, ọ ga-ebidora ndị eji ego. Mgbe ọwụla ego m dara ya, m weta ya ka Ojiọfọ kelere Igbo. Ndewo. Imegidela ụwa dịka onye Igbo nọ, asị gị mee ya ka esi eme ya na mbụ. Ihe na-agba gị mee ya otu a ndị nna nna ya si mee ya dịrị ha na mma, ka ọ dịrị gị na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mmanụ.